Aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo ka na-aga n'ihu na-ekwunwe njikere ọchịchị ya dị ikwudosi ike n'ime ka okwu gbasara ịgbaso usoro ọgbara ọhụrụ na okwu metụtara mgbasa ozi dịgasị iche iche ga-abụzi okwu akpụ n'ọnụ na steeti a, nke na ọ ga-agafe nke steeti ndị ọzọ e nwere n'ala anyị a. Aka na-achị steeti a bụ Ọkammụta Soludo bụ onye kwupụtara nke a n'oge a na-eweta n'isi njedebe ya bụ ọgbakọ ọzụzụ nke a chịkọbara maka ndị ahụ ji otu afọ ejere ala nna ha ozi n'ogige ebe a na-enye ha ọzụzụ a dị n'Ụmụawụlụ Mbaukwu, nke dị n'okpuru ọchịchị ime obodo Ọka South na Anambra Steeti, ebe ọ nọ wee kpọkuo ndị a ji otu afọ ejere ala nna ha ozi ka dịka ọ ga-eme ha ka ha nwee ọrụ aka n'ụzọ ọgbara ọhụụ, kwalite udo na ịdị n'otu ya na mbawanye akụ na ụba. Gọvanọ Soludo yọkwara ndị a ga-eji otu afọ fee ala nna ha ka ha dọnye ukwu nye ime ka e nwee ezi gburugburu nke dị mma nye steeti a, ebe ọ bụrị na a maara ha dịka ndị na-akwalite ọlụ gọọmenti na ndị nnọrọ onwe iji hụ na nrọ ha pụtara ìhè. O kwekwara nkwa ịga n'iru na-adọnyere ya bụ NYSC ukwu, karịsịa n'ebe o metụtara ihe gbasara ego. N'okwu nke ya, ka onyeisi oche NYSC Anambra State Governing Board ma bụrụkwa kọmishọna na-ahụ maka ndị ntorobịa, Maazị Aghamba, nke onyeisi oche Anambra State Association of Town Union ngalaba ndị ntorobịa ya, Comrade Ken Okoli, nọchitere anya ya, kenere ndị a ga-eji otu afọ fee ala nna ha otu ha si nọọ nnọọ izuụka one na one iji wee gabiga ọmụmụ ihe dị iche iche nke ga-enyere ha aka ịbụ ezi ndị, ma kọwaa na ndị Anambra Steeti dị nnọọ njikere na obodo dị iche iche ịnabata ha nke ọma. N'okwu nke ya, ka onye coordinator nke NYSC Anambra Steeti, Oriakụ Blessing Iruma, gwara nnọọ gọvanọ na ndị NYSC nakwa ndị ogbo ha bụ nnọọ ndị kwadoro onwe ha nke ọma wee zụchaa ndị a na ụzọ dị iche iche, nke gụnyere ọmụmụ ihe ịgba egwu ọdịnala, nkụzi maka arụike, nkụzi n'ọlụ aka nakwa ọtụtụ ihe ndị ọzọ, bụ nke ọ kọwara na ọ ga-enyere ha aka n'ije ozi ha n'iji otu afọ fee ala nna ha. Ndị a ga-eji otu afọ fee ala nna ha bụ nnọọ ndị obi na-atọ ụtọ nke ukwuu ma dịkwa njikere ijelu n'ebe ahụ ha ga-anọ n'ime ime obodo wee fee ala nna ha. Site na Ụmụawụlụ Mbaukwu, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.